Ala ma ajụ onye ji oke nke ruru m aka Ala ma ajụ onye ji oke nke ruru m ọkụ gbaji aka ji ya ka oke nke m weru m aka ọkụ gbaji aka ji ya ka oke nke m weru m aka ndị ọcha na-arụ ife anyị a na-ekpe ekpere ana m ajụ n'oe onye ji oke nke ruru m aka ana m ajụ esheri mama sentori ama abụba babahum sentori ama abụba ya by fire by force I take it elu nwụrụ ọkụ ala nwụrụ ọkụ elu nwụrụ ọkụ elu nwụrụ ọkụ ala nwụrụ ọkụ elu nwụrụ ọkụ Holy Ghost fire chụba ha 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 anyị nọrọ ngala eme Holy Ghost fire chụba ha kọntrị dị iche iche ala arụpụtasị ezigbo ife na-arụ ezigbo ife anyị jụasị anya nọrọ idol n'ala anyị na-asị Chineke gozie m obiligwe gbanwere m ọnọdụ Chineke gbanwere m ọnọdụ ma anyị nọsịkwa idol onwekwa ife anyị na-arụ na-asị obiligwe bịa gbanwee ọnọdụ Chukwu onye si n'elu gbadata luapụrụ gị ego ị ga-eji ebido biznes ọkwa ị ga-ahọzụrụ wee nweta ego ị ga-eji ebido biznes Chukwu oge esi n'elu gbadata nye gị ego ị ga-eje azụba afịa Chukwu oge esi n'elu gbadata bịa kwụọ gị ntụli isi ọ bụrụla ịmụta gị aka ọrụ ị gara mebi ife ị ga-arụ ọkwa ị ga-amụ ya amụ wee ekpe ekpere laayọ Chineke amara ihe ahụ ị na-eme wee aga lele ya odu batrị nwụrụ anwụ kpọrọ nkụ ka ife mere na ndị na-achị ala anyị ndị ọdịlaka enwere ike ibubatasịra anyị all this type of things mba anyị ka anyị soro n'ibe anyị fa na-arachara pịọm bugharịa batrị nke a wepụ ọkpụkpụ nwụrụ anwụ weta ọkpụkpụ ọfụọ fisie ya ọkụ ashaba kene onye mere anyị ife a osi ike sef anyị ebulite osi ike ọtụtụ ndị ebute ụdị nke a ala apịa mgbodo mgbu chalenji dị iche iche ala apịa na Naịjirịa na be anyị n'ala Igbo ala apịa chalenji dị iche iche onye esi m nke onye asị m nke onye emekwa nke onye agbakwa ọtọ efukwara ike onye efukwara nke ndị ọzọ ala arụ ife dị iche iche na-arụpụta ife dị mma na-emezi obodo fa na-eme ife dị mma anyị gosilo anyị ji chụọ ofu onye jide ofu onye aka gbam silo mere anyị nke a ma ọ mere anyị nke ọzọ nene ife hit na-eso m ọ bụrụ ọkụ dịbe anyị ọ bụrụ ọkụ ka ị ga-achọ be anyị nweta ọkụ ọ bụrụ data ka ị ga-azụ na ozure gị ihe ị ga-eji emefu one day nyere na anyị aka ike agwụgwọ anyị biko nyere na anyị aka na nke a akarịgo
ka akarịgo ya na anyị aka. Ụdị ihe dị anyị mma, ụdị ihe dị anyị mma, ụdị ihe dị ya otu mma, ụdị ihe dị ya otu mma, ụdị ihe dị ya otu mma o, ụdị ife a dị ya otu mma. Chọrọ na anyị ebe anyị ga-amụtasị ụdị ife a ka ya otu nwosie ọrụ, ka mpụla arụrụ ala dị ebe anyị nlasị ya, ka bren anyị, ka anyị nwee ife anyị ji bren anyị arụ, ka anyị ghara iji ala eme ihe jọrọ njọ. Ọ ife dị mma, biko ife dị mma na anya gbara akwụkwọ. Degodi nke a, kpọọ onwe gị ọkụ, ọchago baa.